Ndị Igbo, sụbakwanụ Igbo n'ihi gịnị? Asụsụ bụ ndụ mba. Ọ ka bụkwa Oriakụ Ifunanya na-ekwu. Anyị sị ka anyị lebakene anya na parts of speech n'olu ndị iti, bụ nke ndị Igbo kpọrọ nkeji asụsụ. Ihe ọ dị bụ asaa, 8. E nwere noun, ihe a na-akpọ noun n'olu Igbo, mkpọaha. E nwere pronoun, nnọchiaha. E nwere verb, bụ ngwa. E nwere adverb, bụ nkwuwa. E nwekwara adjective, bụ nkọwa. E nwere preposition, ihe ọ bụ n'olu Igbo, mbụ ụzọ. E nwere conjunction, ya bụ njikọ. E nwekwazịrị interjection, ya bụ gịnị? Oti mkpu. Na mgbe ọzọ, anyị ga-eneba ha anya n'otu n'otu. Biko tinye aka n'akara ịhụnanya, kwupụta ebumnuche gị ma tụsakwa ozi a. Ndewonu.